Ụmụ Igbo ekenekwa m unu. Biko na asị m ka njụọ ka ụdị ka ndị ọsa ka ndị ụsa ekpurukpu ojuo si na fa bụ ndị Ohaneze Ndigbo ya. Ndị ụsa na amadebe fa kwụ akwụ. Fabụrụ anụ enu, fabụrụ anụ ana. Fasi n'akụkụ ọnụ fa nke kwuo ee tata. Apụta echi fesi n'akụkụ ọnụ fa nke ọzọ kwuo bi. Onwere emebe fa kwụ akwụ. Ọ ya ma o ji bụ na ndị na-achị Nigeria enwere regard for them. N'efu Ohaneze Ndigbo na-eprezizi Tinubu for appointing Nwike. Ka ihe gbasara Ohaneze Ndigbo fa na Nwike. The same Ohaneze Ndigbo a bụ ndị pụtara mbọsị a si na Tinubu appointing only 5 Southeasterners as minister is unfair and unjust. The same them bụ ndị si na Tinubu na Tinubu mere adịrọ oke. The same these people na-apụtasịkwa na-epraise the same Tinubu for appointing Nwike. Ajụjụ na-ajụ bụ ka ihe gbasara Nwike nọ na Rivers State ya na Ohaneze Ndigbo. Fajiwe na fojibuzo na appointment enye Nwike bụ ihe na interest famora mostly. Ụmaghị bụ onye Igbo na onwe ya bụ onye mere appoint. O mere of interest na Nwike. If of na ndị unu bụ ndị Ohaneze na amaozi unu na-eme. Unu amaozi the meaning of Ohaneze Ndigbo, unu amaozi the meaning. Unu amara ọzọ njọs na-achụza akpụ unu. Ụsa emegunu unu amaozi mbunu ga-asị mba na mbunu ga-asị o. N'ebe ọbụla wọlụ n'aka pịam. Unu amachororo. Ebe ọbụla wọlụ n'aka pịam, unu amachororo. Jos kunu ike na impress Tinubu na ụmụnne ya. Abi? Kunu na impress fa. Mana unu si na ndị Igbo kunu represent. Na rapụ ndị Igbo enyechala appointment. Unu ga-ekwu maka fa. Na rapụ Peter Obi nwanne unu. Kesi ya ka dị na court today aka na aka ike ya. Na rapụ okwu Nnamdi Kanu kwesịrị itinye ọnụ ka amara ihe na-eme. Na rapụ katakata dị na Igbo unu ga-etinye ọnụ na ọ bụrụ appointment enyelu Nwike bụ ihe na-atọ n'ụtọ. Chai. Onye mere anyị fa. Olu ndị ụsa ka o juo n'organization si na fa bụ ndị Ohaneze Ndigbo. Melu na onwe na ebele.